Chukwu Okike Abịama, ekene gị. Eji mmanya wee na-ekele gị, na-asị daalụ n'ime ka anyị lahụ teta taa. I nee anya hụ na ụmụ Igbo, ebe ọbụla fa nọ, fa na-agba mbọ. Chineke, ime onye ọbụla na-agbata ife, ị na-anọnyere ụmụ Igbo, irekwakwa ka agha rie fa o. Ime ndị Igbo wụrụ ndị na-agba mbọ, o wee na-agba mbọ, na-agbasi mbọ ike, wee na-asị Chukwu Okike Abịama, ekene gị. Mmanya a nji ka m na-asị, ee, na ọ ya dịrị ụmụ Igbo na mma ebe ọbụla fa nọ. Ee, onye gbuo n'aka nri na mma, onye gbuo n'aka ekpe na mma, ife ọbụla onye na-eme ya na-aga siriri werere. Ee, ajọ mmụọ ya afụrọ fa, ajọ mmadụ ya afụrọ fa. Ana m ekwu na tata ya mara ụmụ Igbo niile mma ebe ọbụla fa nọ. Ee, mgbe na-asị na onye ọbụla na-achụ anyị mmadụ dịka nna awụ ya na n'otu ka onye afọ ya ada. Ee, onye ọbụla sị na anya ya adịrọ, ọ ya adịrọ. Ee, onye ọbụla sị na ife anyị na-eme na ọ ya gara nke ọma, ya bụ onye ya eji anazere mmiri anyị wee na-aga n'iru. Ee, maka na ọ bịara gbu mgbu onwe ya, ọwakwa na ajọ ọgwụ. Ana m asị na ọ ya adịrị ụmụ Igbo na mma. Ee, otu nkwụ ya ka otu ka ọ ya adị, anyị ewepụrụ ife, ọ ya adịrị ụmụ Igbo niile na mma n'afa Chukwu Okike Abịama. Ise.